ọmarịcha egwu ahụ nwanne anyị nwoke anyị Dons onye ịchaka kụrụ Igbo nwere mmadụ n'eziokwu eziokwu, mana ọ na-ewutezi ugbu a na abịa n'ala Igbo ihe abụọ m ga-asị gị kụsara ihe eji mara ndị Igbo na mbụ. Nke mbụ wụ akpịrị ogologo anya ukwu. Akpịrị ogologo na anya ukwu ọwụ n'ihi ọchụchọ ndị Igbo malitere ịchụ ego n'ike wụ ihe butere ya. Igbo mgbe mbụ wụ onye aghara nwanne ya. Ekwele m ebe a. Ihe eji mara Igbo mgbe mbụ wụ onye aghara nwanne ya. Mana ka a lụchara agha Biafra bido 1975 gbadatawa 80s gbadatawa 90s, ndị Igbo ewere nwayọ na-ewebata n'ime ndụ ha naanị m onye ga-akwụ ọtọ, naanị m bụ eze ga-akwụ ọtọ n'ụwa. Ọ wụzi filosofi ndị Igbo ugbu a. Filosofi ndị Igbo, naanị m wee eze ga-akwụ ọtọ, onye kwụrụ ọtọ akwatuo ya. Naanị mbụ eze ga-akwụ ọtọ, onye kwụrụ ọtọ akwatuo ya. Naanị mbụ eze ga-akwụ ọtọ. Mgbe mbụ ihe ndị Igbo wụwụ onye aghara nwanne ya. Mana n'ihi anya ukwu, oke ọchịchọ, oriwarịwarị, agụrụ nke ịkpata ego, onye ọbụla chọchiri ịkpata ego, onye ọbụla chọchiri ịza ọpụta obie, onye ọbụla chọchiri ịza ọchịrị ọzụọ, onye ọbụla chọchara ịza agụ na-eche mba, onye ọbụla chọchara ịza okpukpe agha dị iche iche. N'ihi akụ na ụba nke ụwa, n'ihi oke ọchịchọ nke ụwa, n'ihi anya ukwu, n'ihi akpịrị ogologo, n'ihi ego, n'ihi inweta nke ụwa, ndị Igbo a na-akpọ ụmụnne ha ashị. Igbo a na-arara nwanne ha arafe n'aka ndị iro. Gị na nwanne gị ga-enete ihe ugbu a n'Imo steeti, eje tụọ ụlọ gị aka chi na iwu onye IPOB, iwu onye ESN. Ndị na-atụrụ ụlọ nwanne gị aka wụ ndị chọrọ otu e ga-esi memi na akụnụba unu, memi na unu sef. Ọ bụrụ na a ga-asị nnọọ ka unu hapụ dị ime exist atọlụ, ha dị very happy to do it. Ndị na-eji akpọrọ si ha na nwanne gị a, n'ihi na gịnị ya na-azụ ala, n'ihi na gịnị ya anaghị ekwe ekele, n'ihi na o nwere ka o si dị ka ọ kpatawala ego karịa gị, n'ihi na o nwere ka o si nọrọ obodo oyibo, n'ihi na o nwere ka o siri nwere ka isi na-ele anya na ịgbakwa onye nkịtị ọ ga-akarị gị. Ụmụ gị nwere ike jee rịọ ya nri echi. Gị ga kpọrọ ndị iro gị, ndị Igbo tụọ ụlọ nwanne gị aka si na onye awụ IPOB, onye awụ ESN. Ọ bụrụ onye ji ego n'obodo oyibo, gị je kpọrọ ndị iro ndị Igbo aka sị na onye a na-sponsọ ESN, onye a na-sponsọ IPOB. Ha eje lee ụlọ nwanne gị rụrụ, tee ya ọkụ ya ere, obiọma a na-akpa gị, gaa na-akụje aka, gaa rije hapi. Ala ga-akụgbu gị. Ihe mgbaga gị wee eziokwu ọwụ nke ahụ ka mụ na gị ma njakịrị. Gị na-agba nwanne gị mgbe okpuru, na-agba nwanne gị agba arụpụ. Nwanne gị na ya hụrụ nwokorobịa, mebi gị na nwokorobịa ahụ arịhụ na mma, gị je kpọrọ ya ndị iro gị na nwanne gị. Ọ bụrụ na ọsọsọ ndị iro nwanne gị, mana ndị ahụ kwa ndị iro nke gị, wụrụkwa ndị iro nke nwanne gị. Mana bikos ị mana gị gwa ha na ndị a information a now they will act. Gị je tụọrọ ha nwokorobịa taga ahụhụ, nwokorobịa nọrọ onwe ya, nwokorobịa na-arị nta narị ime o mere, gị tụọ ya aka. O ji wụrụkwa onye terrorist, o ji wụrụkwa onye dis, o ji wụrụ onye dat. Ha bịa mee arrest, nwanne gị efuo. Eje elu jee ala, onwe ebe a ga-ahụ nwanne gị. Eje elu jee ala, onwe ebe a ga-ahụ nwanne gị. Ha egbufuo ya, gị relasị ya, gị na-aṅụ biya, gị na-ata mkpọbi, na egbuole nwanne gị. Ala ga-akụgbu gị. Ala ga-akụgbu gị. Ọ bụrụ na ị na-ege m ntị na mgbede a, na aka gị dị na ogbugbo egburu onye aka ya dị ọcha, ị ga-anwụ. Ọnwụ gị ga-adị terrible. Ọnwụ gị ga-adị terrible. Ịnọ aka gị dị n'ụlọ ndị mmadụ agbara ọkụ because na gị na ndị ahụ nweghị problem. Gị je dee petition, ihe akwụkwọ nsọ megidere, agbala ama ụgha gbagide mmadụ ibe gị. Ọ nọ na the testament, ọ nọ na iwu nke Chineke.
agbala ama ụgha gbagide mmadụ ibe gị, gị jee gbaa ama ụgha gbagide onye aka ya dị ọcha abịa gbuo ụlọ ya ọkụ, gbagide onye aka ya dị ọcha abịa gbuo oye, gbagide onye aka ya dị ọcha egbufuo oye, ruo today ahụbeghị ya, gbagide onye aka ya dị ọcha akụkpuo ya n'ụlọ mkpọrọ. Ị ga-anwụ. Obinigwe shi m zie gị n'abalị a na ị ga-anwụ, and na ọnwụ gị ga-adị terrible. Anyị ele onye aghara nwanne ya eji mara ndị Igbo, onye aghara nwanne ya eji mara ndị Igbo, anyị ele ya wefu ya na ndụ anyị. Olu uru iritere na agbara ụlọ nwanne gị nwoke ọkụ, na agbara ụlọ onye obodo gị ọkụ, ma egburu nwanne gị nwoke ma ọ gbuo nwanne gị nwaanyị. Olu uru iritere ihe banye gba ama ụgha gbagide nwanne gị, egbu ụlọ ya ọkụ, egbufuo ihe. Na nwanne gị agbara ụlọ ya ọkụ alala na square one, ọ na-atagazi ahụhụ. Nwanne gị egburu nwaanyị ya kụ nwa n'aka na-ataga ahụhụ ugbu a ebege. Nne onye ji nwere nwa ihe ọ na-eji erite nri ụtụtụ, nri nwa ehihie, nri nwa abalị. Nne ya na bu ọnụ, ụmụ ya na bu ọnụ, ndị niile na-enweta ihe n'aka ya na buzi ọnụ. Olu uru iritere ya? Kedu uru iritere ya? Na m ajụ gị, gị onye obi ọjọọ, kedu uru iritere ya? Gị onye arụrụ ala, gị onye mgbanshi, kedu uru iritere ya? Nwanne gị alaala, nwanne gị anwụọla. Ọ bụrụ na ọ nwụrụ ahụ ozu ya anya, ọ nwụrụ ha eji were ozie vọrọ ihe n'ime ahụ ya, bọkashịa ya, dakashịa ya, wiga ya si dị ya ere nwanne gị, bikos na gịnị ya anaghị ekwe ekele, bikos na gịnị ya zọga ala, bikos na gịnị ya si gị okwu, gị jee gbaa ama ụgha gbagide nwanne gị, atụtụrụ ụlọ ya gbaa ọkụ, atụtụrụ nwanne gị gbuo. Ihe ma na nwanne gị aka ya anọghị ya, ịma na nwanne gị onwe ihe o mere, but bikos o nwere ihe iburie n'obi, ihe ọjọọ iburie n'obi, gị jee gbaa ama ụgha gbagide ya, gị erekwa happy. Ị ga-anwụ. You must die. Ị ga-anwụ. O nwere ike onwebe onye gwara gị na ị ga-anwụ. Ị ga-anwụ. You will die. And ọnwụ ga-eruole very soon. Ị ga-anwụ. Ama m na-agọta ebe m na-eje. Oge ụfọdụ ya bụ ihe na-eri m nri na mkpụrụ obi, ya bụ ihe na-egwute m na mkpụrụ obi, ka hụzi otu ndị Igbo mgbe m nọ na-agụ history ndị Igbo, mgbe anyị nọ na-etolite anyị nọ na-agụ ọtụtụ akwụkwọ eji mara ndị Igbo, na-ama na-ahụ ịdị mma dị n'etiti ụmụnne na nwanne, na-ahụ otu ndị Igbo si emekọrịta dịka nwanne, na-ahụ otu Igbo si ahụ onwe ha n'anya. Ọ na-akpa m oke ọhụ, ma na-arị happy, masị yes, adị m happy iwu onye Igbo. Ọ masịrị m iwu ịza nwa afọ Igbo. Onye m ji sị mba na asụsụ Igbo agaghị anwụ n'aka m, na aga m na-asụ asụsụ Igbo, aga m na-eme ka ndị Igbo ibe m na-ahụ uru nọ n'asụsụ Igbo, na aga na-asụ asụsụ Igbo ka ọ na-atọ ụtọ. Maka na mgbe anyị nọ n'eto, anyị na-agụ akwụkwọ Igbo, na-aghọta otu ụmụnne anyị bụ ndị Igbo, ndị nna nna anyị ha siri hụ onwe ha n'anya, otu ha siri bikọta ọnụ, otu ha si na-eprotect onwe ha. Ama m na-aghọta otu ndị Igbo si jikọta ọnụ, ọbụladị mgbe ndị ọcha bịara n'ala Igbo. Ị na-anụ akụkọ otu nwoke ọnwụ na ọgwa chiri gba mbọ hụ na ndị ọcha abịahụ weghara ọgwa, abịahụ mebie ihe n'ọgwa ebe 1880 1990 ha. Ị na-anụ nke mere na Mbaise, otu ndị Mbaise si jikọta onwe ha ọnụ ịhụ na ndị ọcha abịahụ kebie ihe ahụ jikọtara ha ọnụ. Ị na-anụ ihe mege na Aba, ị na-anụ nke mege na Ụmụahịa, ị na-anụ nke mege ebe niile dị iche iche n'ala Igbo. Gị na-ahụta na ndị Igbo hụrụ onwe ha n'anya n'eziokwu, na ndị Igbo anaghị eme onye iro allow ka ọ bata n'etiti ha. Ọ bụ ihe eji mara ndị Igbo mgbe mbụ. Ndị Igbo anaghị eme ka onye iro ekwe onye iro, enye onye iro ohere ya bata n'etiti ha. Mana gịnị na-eme ugbu a? Ndị Igbo, nwanne gị ga-eje kpọrọ onye iro kpọbata n'etiti unu, were onye iro mefuo gị. Nwanne gị ga-eje kpọrọ onye iro kpọbata, were onye iro ahụ kpọbatara mefuo gị, ka hapụ isi na ọwụ ya gburu gị. Ya eje kpọrọzi onye iro, kwuo onye iro ụgwọ, nye ama ụgha gbagide gị, onye iro emefuo gị. Ya relax ya sị after all ọwụ ya gburu gị, pọta ọwụ ya gburu gị. Oge ụfọdụ m chetacha ihe a, ya bụ ihe na-ewute m. Ewe m na-ajụ ndị Igbo, kedu ebe ịhụnanya anyị nọ? Gị lee nwanne gị anwụọ, gị ere happy, gị je na-aṅụ mmanya, gị je na-ata nkwobi, gị je na-ata pepe soup, gị na-ata fish pepe soup, gị na fish soup n'ụmụ gị ere happy na nwanne gị nwụrụ, nwanne gị gbara ama ụgha gbagide, egbufuo ihe, gị ere happy. Onye kwuzie n'obodo gị si ya na ọ fọrọ ya,
onye challenge gị n'obodo gị shia ịhụna gị ọfụrụ gị ị ga-ala otu Okechukwu shirila, ị ga-ala otu Ọdịnaka shirila, ị ga-ala otu Nnanna shirila, ị ga-ala otu Nkechi shirila, gị na-eji na-etu ọnụ jiri na-eme ọnụ n'obodo bikos gị na ndị iro ndị Igbo rụga. Ndị Igbo ahapụ onwe ha, ndị iro abata anyị n'etiti. Ndị Igbo ahapụ onwe ha aka, ndị iro abata anyị n'etiti, biri n'etiti anyị. Nwanne a na-eyuzu ndị iro egesi nwanne ya because isi na ịdị connected, because ị nwere power, because ị nwere mmadụ, because you can write petition, because gị na commander dị na mma, because gị na this one dị na mma, gị na-eji ha na-atag ụmụnne gị ndị terrorist, na-atag ụmụnne gị this. Anyị ma na enwere ndị ọjọọ nọ n'etiti anyị, no doubt. Anyị ma na enwere ndị ọjọọ ndị ekwensu vụrụ ọnụ nọ n'etiti anyị, no doubt. Mana olee ihe mere ị ga-eji lee onye aka ya dị ọcha ga-ewere ama ụgha gbagide ya? Gị were ama ụgha lee n'isi innocent man, innocent woman, ga-egba ya ama ụgha n'isi, evurie ya efuo ruo taa ahụbeghị ya, gaa relasị ya, gaa aṅụrị, gaa shi ehe ọkwọla ala onye ọzọ susu ahụ gbulaka ngị ha eje de petishọn, ngị ha eje gbaa ama ụgha. Ị ga-anwụ, ọnwụ gị ga-adị horrible, ọnwụ gị ga-adị very very horrible. Ama m na-aghọta ebe m na-eje.